akwụkwọ ndị ikpe isi nke 11. Ma Jefta bụ onye Gilead bụ dike nke bụ dimkpa, ma ya onwe ya bụ nwa nwaanyị na-akwa iko. Ma Gilead mụrụ Jefta nwunye Gilead wee mụọra ya ụmụ ndị ikom. Nwunye ya wee tolite chụpụ Jefta sị ya, ị gaghị eketa ihe n'ụlọ nna anyị, n'ihi na nwa nwaanyị ọzọ ka ị bụ. Jefta wee gbapụ n'ihu ụmụnne ya biri n'ala Tob. Ndị ikom efu wee chịkọta onwe ha n'ebe Jefta nọ, ha wee soro ya pụọ ruo mgbe ọtụtụ ụbọchị gasịrị na ụmụ Amọn busoro Izrel agha. Ruo mgbe ụmụ Amọn busoro Izrel agha na ndị okenye Gilead jere ịkụpụta Jefta n'ala Tob, ha wee sị Jefta, bịa bụrụ anyị onye ọchịagha ka anyị wee buso ụmụ Amọn agha. Jefta wee sị ndị okenye Gilead, unu owu na-akpọghị m asị, chụpụkwa m n'ụlọ nna m. Ma gịnị mere unu bịakwuteworo m ugbu a mgbe unu nọ na mkpagbu? Ndị okenye Gilead wee sị Jefta, n'ihi nke a ka anyị bịaghachikwuteworo gị ugbu a, ka ị wee soro anyị jee buso ụmụ Amọn agha. Ị ga-aghọkwara anyị onye isi, bụ ndị niile bi na Gilead. Jefta wee sị ndị okenye Gilead, ọ bụrụ na unu eme ka m lọta ibuso ụmụ Amọn agha, ọ bụrụkwa na Jehova rara ha nye n'ihu m, mụ onwe m ga-aghọrọ unu onye isi. Ndị okenye Gilead wee sị Jefta, Jehova bụ onye na-anụ okwu a n'etiti anyị, ma ọ bụrụ na anyị emeghị otu a dịka okwu gị niile si dị. Jefta wee jeso ndị okenye Gilead ndị ahụ wee mee ya onye isi na onye ọchịagha echi ha. Jefta wee kwuo okwu ya niile n'ihu Jehova n'ime Mispe. Jefta wee zie ndị ozi jekwuru eze ụmụ Amọn sị, gịnị ka mụ na gị nwekọrọ na ịbịakwutewo m ibuso ala m agha? Eze ụmụ Amọn wee sị ndị ozi Jefta, n'ihi na Izrel were ala m mgbe o si n'Ijipt rigota site na Anọn wee ruo Jabọk rukwa Jọdan, ma ugbu a nyeghachi anyị ala ahụ niile n'udo. Jefta wee zikwa ndị ozi jekwuru eze ụmụ Amọn ọzọ. Ọ sị ya, otu a ka Jefta sịrị Izrel enweghị ala Moab ma ọ bụ ala ụmụ Amọn, n'ihi na mgbe ha si n'Ijipt rigota, Izrel wee je ije n'ọzara ruo oke osimiri Uhie bịa ruo Kedesh. Izrel wee zie ndị ozi jekwuru eze Edọm sị, biko ka m gabiga n'ime ala gị, ma eze Edọm egeghị ntị. Ọzọkwa o ziri ndị ozi jekwuru eze Moab, ma o kweghị. Izrel wee nọdụ na Kedesh. O wee je ije n'ọzara gaa ala Edọm na ala Moab gburugburu bịa ruo akụkụ ọwụwa anyanwụ ala Moab. Ha wee maa ụlọ ikwu ha n'ofe Anọn, ma ha abaghị n'oke ala Moab, n'ihi na Anọn bụ oke ala Moab. Izrel wee zie ndị ozi jekwuru Saịhọn bụ eze ndị Amọrait, bụ eze Heshbọn. Izrel wee sị ya, biko ka anyị gabiga n'ime ala gị ruo ebe nke m. Ma Saịhọn atụkwasịghị Izrel obi ịgabiga n'ime oke ala ya. Ma Saịhọn chịkọtara ndị ya niile, ha wee maa ụlọ ikwu ha na Jehaz buso Izrel agha. Jehova bụ Chineke Izrel wee nye Saịhọn na ndị ya niile n'aka Izrel. Ha wee tigbuo ha. Izrel wee nweta ala niile nke ndị Amọrait bụ ndị bi n'ala ahụ. Ha wee nweta oke ala niile nke ndị Amọrait site na Anọn wee ruo Jabọk, sitekwa n'ọzara wee ruo Jọdan. Ma ugbu a Jehova bụ Chineke Izrel napụwo ndị Amọrait ala ha n'ihu ndị ya bụ Izrel. Ọ bụkwa gị onwe gị ga-enweta ha. Ọ bụ ihe Kemosh bụ chi gị na-eme gị ka ị ga-enweta. Ma onye ọbụla Jehova bụ Chineke anyị napụrụ ala ya n'ihu anyị, nke ahụ ka anyị ga-enweta. Ma ugbu a gị onwe gị ịdị mma ma ọlị karịa Belak nwa Zipoa bụ eze Moab. Ọ chọrọ Izrel okwu ma ọlị, ma ọ bụ o busoro ha agha ma ọlị? Mgbe Izrel biri na Heshbọn na n'ụmụ obodo ya, na Aroa na n'ụmụ obodo ya, na n'obodo niile nke dị n'akụkụ ha nọ n'ọgụ afọ 15, gịnị mụrụ na nnapụtaghịkwa ha n'aka ha na mgbe ahụ? Mụ onwe m emehieghịkwa megide gị, ma gị onwe gị na-eme m ihe ọjọọ n'ibuso m agha. Jehova bụ onye ikpe ga-ekpe ikpe taa n'etiti ụmụ Izrel na ụmụ Amọn. Ma eze ụmụ Amọn egeghị ntị okwu niile nke Jefta nke o zitere ya. Mmụọ nke Jehova wee dịkwasị Jefta, wee gabiga Gilead na Manase, gabigakwa Mispa Gilead, si na Mispa nke Gilead gabiga ruo Amọn. Jefta wee kwee Jehova nkwa sị, ọ bụrụ na ị nye ụmụ Amọn n'aka m n'ezie, ọ ga-erikwa n'ihe ọbụla nke ga-esi n'ọnụ ụzọ ụlọ m pụta izute m. Mgbe m siri na ụmụ Amọn lọta n'udo, Jehova ga-enwe ya. M ga-esurekwa ya ka ọ bụrụ aja nsure ọkụ. Jefta wee gabiga ruo Amọn ibuso ha agha. Jehova wee nye ha n'aka ha. O wee tigbuo ha oke ntigbu ukwu site na Aroa wee ruo ebe isi baa Minit, bụ ọgụ obodo, rukwa ebe Keramin. E wee mee ka ụmụ Amọn ruru ala n'ihu ụmụ Izrel. Jefta wee bịa
bịa Mizpa ruo ụlọ ya ma lee nwa ya nwaanyị chịrị egwu otiti n'ite egwu na-apụta izute ya, ma naanị nwata ahụ bụ otu nwa o nwere. Ọ dịghị nwa nwoke maọbụ nwa nwaanyị o nwere ma ọ bụghị naanị ya. O ruo mgbe ọ hụrụ ya na ọ dọwara uwe ya niile si, "Ewoo, ada m, imewo ka m ruru ala nke ukwuu. Gị onwe gị adịwokwa n'etiti ndị na-emekpa m ahụ. Ma mụ onwe m asaghepụworo m Jehova ọnụ m, apụghịkwa m ịlaghachi azụ." Ọ sị ya, "Nna m, ị saghepụworo Jehova ọnụ gị, mee m dịka ahịhịa ahụ si dị nke i siworo n'ọnụ gị pụta, ebe Jehova bọworo gị ọbọ n'ahụ ndị iro gị, bụ n'ahụ ụmụ Amọn." O wee sị nna ya, "Ka eme m ihe a, ha m aka ọnwa abụọ, ka m wee jee rịdaruo n'elu ugwu, kwaa akwa banyere ọnọdụ nwa agbọghọ na-amaghị nwoke m nọ, mụ onwe m na ụmụ agbọghọ ibe m." Ọ sị, "Jee." O wee zipụ ya ọnwa abụọ wee jee, ya onwe ya na ụmụ agbọghọ ibe ya kwaa akwa banyere ọnọdụ nwa agbọghọ na-amaghị nwoke ọ nọ n'elu ugwu. O ruo n'ọgwụgwụ ọnwa abụọ na ọ laghachikwuru nna ya, o mee ya nkwa ya nke o kwere. Nwata ahụ amaghịkwa nwoke, o wee bụrụ ụkpụrụ n'Izrel. Na ụmụ ndị inyom Izrel na-eje kwa afọ ịkọ akụkọ nwa nwaanyị Jefta onye Giled ụbọchị 4 n'afọ.